na mbọ ọ na-agba iji wee kwado gọọmenti Anambra steeti ịhụ na enwere ezi ọnọdụ agụmakwụkwọ wee nye ndị Anambra. Ụlọ mmụta Osnon Academy bụ ụlọ akwụkwọ sekọndịrị na-achịkọba agụmakwụkwọ n'efu maka ụmụ akwụkwọ onwe ka ọha bụ nke a ga-anọ n'ọnwa Septemba afọ a wee gbapee. Onye kwuputere nke a bụ otu onye so na otu bọọdụ nke Chude nakwa Ego Foundation, ọkammụta Morris Umego, oge ndị ndu ya bụ ụlọ akwụkwọ mere njem wee gaa kpọtụrụ kọmishọna okwu gbasara agụmakwụkwọ dị n'aka na Anambra steeti bụ ọkammụta Ngozi Chumude n'ụlọ ọrụ ya dị n'Ọka, ebe Queen Anigbogu ga-esikọtapụrụ gị akụkọ a. Ọkammụta Umego onye kwuru na ebumnuche ha ji wee bịa ihu kọmishọna na-ahụ maka mmụta bụ ka ha gwa ya maka ụlọ akwụkwọ ahụ wee yọkwa nkwado ya, kwuru na Osnon Academy bụ otu n'ihe dịgachi iche iche nke Chude na Ego Foundation na-eme maka ọdịmma nke mmadụ. Ọ gakwara n'iru ịkọwa na ụlọ akwụkwọ ahụ bụ nke a ga-agụ n'efu, bụkwara ụlọ akwụkwọ ụmụ akwụkwọ ga-ebi na ya, nke bụ maka ụmụaka, ụmụ nwoke na ụmụ nwaanyị ndị nọ na sekọndịrị, wee kwukwa na ọ bụkwa ndị ụmụaka si n'ezinụlọ ndị ụwa na-atụ n'ọnụ nke dị n'obodo Ụga na mpaghara Ụga bụ ndị a ga-ewere n'ụlọ akwụkwọ ahụ nke ga-ebido n'ọnwa Septemba n'afọ a. Mgbe ọ na-ekwukwa okwu n'ihe dị iche Osnon Academy ga-eme n'ebe ụlọ akwụkwọ ndị ọzọ dị, onye ji ọkwa prịnsịpal nke ụlọ akwụkwọ ahụ bụ Maazị Arinze Uzo Egbunam kọwara na ewezuga na ụlọ akwụkwọ ahụ bụ nke a na-agụ n'efu, na ebumnuche ha bụkwa inye ụmụaka ọzụzụ pụrụ iche, ọkachasị ndị bi n'ime obodo. Ọ kwukwara ụzọ dị iche iche ụlọ akwụkwọ ahụ ga-esi wee na-aga n'iru. Ọ gakwara n'iru kwugasịkwa ọtụtụ ihe ndị ọzọ ha ga-eme iji wee na-adọta ndị mmadụ n'ụlọ akwụkwọ ahụ. Mgbe ọ na-asa ha okwu, kọmishọna na-ahụ maka mmụta bụ ọkammụta Chuma Ude kelere ndị foundation ahụ wee kwuo na Osnon Academy bụkwa ihe dị mma, wee gwakwa ha na ọ ga-enye ha nkwado ya. Ọ rụtụkwara aka wee kwuo sị na ihe kachasị mkpa na mmadụ ibido ụlọ akwụkwọ bụ ịgba mbọ fụ na edenyere aha ya n'akwụkwọ, wee kwukwa na direktọ nke na-afụ maka ụlọ akwụkwọ ga-enyere ha aka na ịgwa ha ihe dị iche iche ha ga-emegasị wee hụ na ụlọ akwụkwọ ahụ guzoro otu o si kwesị. Ihe pụrụ iche emekwara n'ọgbakọ ahụ bụkwa mgbe e were akwụkwọ edere maka Osnon Academy wee nye kọmishọna na-ahụ maka mmụta. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.